nwekwala oge o ya mgbe oge ya lụrụ o mewe ozugbo ozugbo na-afịa ya nke nwe onye aga nwanne mmadụ si m ihe bepụna mgbe oge ihe ruo Chukwu na-enye ife ịchọrọ n'elu ha nwa ogbenye ebezina n'ụmụ maka na ọnwa ogbenye ya mụtara ọgaranya gị marụ ife niile nwere oge ife niile nwere oge ife niile nwere oge ife niile nwere oge
ife maka na ama mụ na onye mụrụ ya yi eje bụ eze okwusi ọgwụ ebe awele zebe yala ayele zebe egwu ọgbadugoseje Agbachukwu ya nyelu m ọ bụ nwere onye mụrụ egwu n'aka ya ka ọ bụ ejere m skuul egwu nwanne m na chinyelu m ife nna-emene n'ụwa ife niile nwere oge oyimugbo ga ya n'ụrụ ya mewesị ha o ji ewu nwaanyị
Michael Ezuma eze nwanyị Adịde Adọgidi ka ndị ezutezi enyi o ka ndị ezutezi odogwu nwa mụrụ nwoke ego ndị ezutezi odogwu ezugo onye ọma ezugo onye ọma ezugo n'ihe adịla anyị o Chief Jos Okeke Yesu na ugbo President Association of Insane Ogo and Chief USA Incorporated Yedes Borolia
Ikemba. Honorable Chief Goodluck Nnanna Obia Ugwumba Itoha, former Speaker of Imo State House of Assembly. Chief Ernest Okoye Obakuna Demwa Enugu Nwanne namba Chief Chike Mweke Okofia na Ezinato CEO Life and Time Magazine USA